Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Ọ mụnwa ka a na-akpọ John Ikechukwu Okafọ ibu mkpọkọtụkọ ọkọnyị. And ebe ọbụla anyị tụ down, we bring the cameras out and shut the city down. Ha. Ndị Igbo, ekele m unu. Eji eje mba. Awụ m nwa Aba, Aba, Aba o Aba. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Ndị Igbo mụrụ m na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge ndị Igbo Amaka TV. Ndị ala, ndị a. Nkịta sị ka a tụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa ama gbaa. Igbo amaka. Aha m bụ Mimi Ojekwe. Biko nụ na-ekilinu ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'Igbo Amaka TV. Daalụnụ, ndị Igbo kwenu. Igbo ndị mụrụ m, ekene m unu. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ. Oge Okoye. Uche Jombo. Afọ m bụ Chukwu Gọzie Atụanya. Daalụ. Chukwu Gọzie Atụanya, ọ bụ onye ebe na mpaghara anyị? Onye Nri ka ọ bụ. Ndị Igbo na-anwụ nọ, ele otu unu dị nọdụkwa ọfụma. Ekele o. Aha m wee Eze Kwesịrị Emeka Ike. Unu anwụna. Chachacha, Igbo kelee. Aha m bụ Oke Bakasị. Biko nụ na-ekirinụ ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Okwuchukwu na-ewetara unu. Chukwu gọzie unu. Abụ m mbụ ụwa ọma, nwafọ Ngwa, obi Ngwa na-eji eme ọnụ kọtla ome obi ụtọ 1 n'ala Ngwa. Echiri ya echi, echiri m ya echi, ọ bụghị ke ọ bụghị ịsa abịrị. Aha gị a, Fino, dịka o si wee ịnọkọtalụ nnọọ cheta Fino, nke ka afọ a si wee bịa? Okay, Fino. Jennifer Chioma Eliogu. Adị m very very igbotic. Agakwa ya ọdụọ bụ ebiriba. Na ịdị Igbo tik iwu onye Igbo, gwa ha na iwu onye Igbo. Na iwu onye be ha. Na iwu ha onye be ha. Ọ dị mma. Ezigbo aha m bụ Okechukwu, nke njirimara ya bụ Maazị Rọ Nwanne. Unu na-anụkwa n'olu m ugbu a, ị na-elele m ọmụ na Precious nọ na ọgbọ na-ewetara unu ndị ama ama Igbo Amaka. Nọrọ ebe ị nọ ka ị na-elele ihe na-eme, onwe ihe na-eme, onwegodi ya nwee abịa. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Ọhaneze. Igbo bụ Igbo. Igbo Amaka. Ọra na eze ndị Igbo na anyị ekene unu ee. Ọra na eze ndị Igbo na anyị ekene unu iwu Igbo Amaka. Ndị eji eje mba.